IKOROTV Network. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onye ukwu wee kene onye nta wee na-asị nke onye chiri ya zelu ebe ọ bụla nọ wee bụrụ onye Igbo asị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Afa m bụ Nnaemeka Ilelu na Chi, mana ijikwere iwe akụwe malụ mụ. Ọ bụ na izizi na-enweta anyị IKOROTV Network, kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, Facebook, Instagram, Twitter, anyị nọkwụzi mana TikTok. Kabarụ ka ị na-esonye IKOROTV Network maka ife ọbụla gbasara Igbo, omenala na ọdịnala Igbo. Ekenekwe m unu. Ebe anyị nọ n'ụbọchị taata bụ na Ifite Ọka na nke Odogwu Dike Nwogbaja nke eji oziọma ọdịnala wee mara 88.5 ABS Anambra. Anyị bịara ka anyị kọwaa maọbụ ka ọ kọwala anyị ka anyị tinye ike n'ọnụ na isiokwu banyere ji. Kedu ife kpatara abịa na nri niile ndị Igbo na-akọ? Ndị Igbo na-akọ ụgbọgịrị, ndị Igbo na-akọ abacha. Kedu ife kpatara o ji bụrụ sọ ji ka ndị Igbo na-akwanyere ugwu? Nakwa kedu ife kpatara na nwaanyị ama mmenwu emume iri ji? Maka na ife anyị na-afụ n'ụbọchị tata, ụfọdụ ndị pụtara sị na nwaanyị kwesịrị ị na-eme emume iri ji, ụfọdụ ndị pụtara sị na o kwesịghị ekwesị. Ife ndị a niile ka anyị chọrọ ka akọwaa n'ụbọchị tata maka na ndị Igbo si na-akọwaluo egeluo. Dalụnụ. Riwakụ etuo gị afa ekene gị IKOROTV anyị sunu jidenu kunu ji Igbo mụrụ nze mụọ ọzọ anyị si maka merụnụ taa. Dalụ maazị anyị chọrọ ka ị kọwala anyị ndị Igbo na-akọ ọtụtụ ife. Ndị Igbo na-akọ abacha nke ụfọdụ ndị na-akpọ akpụ, ndị Igbo na-akọ ụgbọgịrị nakwa ihe ndị ọzọ dịgasị iche iche. Kedu ife kpatara o ji bụ ji ka ndị Igbo kacha akwanyere ugwu? Daalụ hinne. Ebe mmadebere ka m ga-akọ maka na ebe onye jedebere ka ọ madebere. Na nghọta nke m, ihe Igbo ji akwanyere ji ugwu bụ na ji bụ mmụọ. Nchịkọta ya, ji bụ mmụọ na akụkọ ihe metụtara ji dịka akụkọ ifo si wee ga n'onwe na eze nriniri nwa ya eji wee chụọ aja ka Igbo wee dị mma, nie nke nwoke nie nke nwaanyị. Elu ebe nri nke nwoke ji wee pụọ ome okike wee sị na ọjị a ka ha ji ka o ji nye ndị Igbo, na ọjị a ka o nyere ndị Igbo ka o wee zọọ ha ndụ, fana agụ ya ka ọ bụrụ mmụọ. Na-ede a ka o nyere ndị Igbo, ha na-agọ ya bụ ede ka ọ bụrụ mmụọ. Mana ọzọ inekwa anyị ịfụ na ji na ogbe ji na ahụ ji na ọ dị ka ahụ nwoke. Etu ahụ nwoke si adị ogologo na etu aka ọtụtụ ji si adị. Ị na-anya ịfụ na ede dịkwa ka ahụ nwaanyị. Na ede dị gbara onwe ya okirikiri. Ị na-enekwa akwụkwọ ede ọ na-eme potopoto ka nwaanyị ụdị ya na-enede anya ọfụma. Ọkwa ị na-aghọta? And ede bụ ọhịa, ọ na-achụ ụmụ apụta. Itinye ofu mkpụrụ ede na ana ife ọ na-achị apụta na aka nkụ. Ọ ya kpatara o ji wee gosi na ihe dị na ji na ihe dị na ede bụ ihe mmụọ, mana ha na-abụ kwesịrị ịdị na-agakọ ọnụ ka Igbo wee zuo oke. Nke a ga-abụrụ akụkọ, mana n'akụkọ niile o nwere ife dị omimi dị ya, na ife dị omimi dị na-ewe bụrụ na ji bụ mmụọ, na etu ụfọdụ mmụọ si wee gbadata n'ụwa. Ha na mmadụ anọrọ n'osisi, ụfọdụ gbadatara fa na mmadụ anọrọ na ụmụ anụmanụ. Ya kpatara ụmụ anụ eji achụ aja, mmụọ na-anabata nwa nke ya edere achụ aja. Etu akọ dịkwa na nni, na sọsọ nni na-abụ ka mmụọ banyere n'ime ha ka ọ bụrụ mmụọ na-agụ agụ ma bịa bụrụ nni na-eri eri. Nni na-aba ebe ọ metụtara Igbo ka m na-ekwu ihe a bụ gịnị? Bụ ji na ede. Ya kpatara eji wee nwee mmụọ agọrọ ji, mmụọ ifeji ọkụ maọbụ mmụọ ahịaji ọkụ. Etu a ka ọ dịkwa ede. Ede nwekwara mmemme nke ya a na-akpọ ede aja ana, ọkachasị na mpaghara nri. Na mpaghara Igbo ndị ọzọ dịsị iche iche, ndị Ifite Dunu ọ dịka enwe na-akpọ ya ede mpoto. Enwe mmemme ede dịgasị anya. Ya bụ na ji bụ mmụọ ma bịa bụrụ nni a na-akwanyere ugwu pụrụ iche. Ekenekwa gị. Mana ji a na-ekwu ọ bụ ji niile? Maka na ndị Hausa na-akọkwa ji, Yoruba na-akọ ji, ka o nwere ji dị iche? N'Igbo ji bụ ji. N'Igbo a na-akwanyere ji niile ugwu. Ya kpatara abịa na be anyị eji ama onye bịara abịa. Mmadụ izu ohi ji bụ alụ karịsịa alụ niile. Abịa na Ọkịja ewesị na onye azụrụ ohi ji,
ọ ka mma n'isi na onye a zuru moto, ọ ka mma n'isi na onye a gburu ọchụ da n'isi na onye a zuru ohi ji. Eji ya egwu egwu, na-ebokwanụ mmadụ ebubo ohi ji ọ bụrụ na ijighị ya n'aka. Maka ibi ebubo ohi ji ọ bụrụ na ijighị ya n'aka, ịma na ị ga-atụgharị bụrụ onye ohi ji. Atụgharị ya ibụrụzi onye ohi ji a chụpụghị n'obodo gị, n'obodo ya emekọ. Onye ohi ji bụ onye a na-asọ oyi. Ya gosiri na ji, ihe ọbụla bụ ji n'ala Igbo, a na-akwanyere ezigbote ugwu, na-agụ ya ọ bụrụ mmụọ. Ọ ya kpatara onwe mgbe eji eli ya mee mmemme ya dị iche. Anyị nọ n'ọnwa mgbe eji alọ mmụọ, ọnwa alọ mmụọ Igbo gbaa gburugburu, ọ ji ka a na-alọ. Obodo ga-eribeghị ji, ịma nwepụta ji na be onye chiri echichi. Maka na ihe mmụọ ọbụla ị chọrọ ime kịta, ị achọba ji ochie, sọsọ ma ọ bụ n'obodo ya eligo ji. Ya gosi na ji na Igbo abụrụ sọsọ nne na-eli n'ọnụ, ọkwa mmụọ a na-aga agọ. Ekene gị. Daalụ, anyị na-ekene gị maazị. Ịma na dịka ndị Igbo na-eme emume iri ji, o nwere ogogo mara ị ga-eru, ka o nwere onye ọbụla nwere ike iri ji, ka o nwere ogogo ị ga-eru wee zuo ezu tupu i wee mee emume iri ji? Iri ji dịịrị nwoke, ya bụ emume iri ji dịịrị nwoke. Nwoke ọbụla gbara mbọ wee konye ihe n'ala, maka na mmadụ a na-abụ nwata na-anụ ụsọ wee gbu maọbụ na-anụ ogburu. Nwoke ọbụla gbalụ mbọ wee konye ihe n'ala, ihe ahụ o wee nedi ya, ọka ogwupụta ya, o wee bụrụ ji. O tozuru iri ji. O tozuru iri ji, mana ịma agwene na ugwu bụ nkwanye na ị gaghị anọ na ihe nna mere na nna mekọtara onye ọbụla. Na mgbe nna na-eri ji, ewee ya na ezinụlọ ahụ na-eri ji, nna ya ga-adị na-awa ji, ije na-awa nke gị iche. Sọsọ ma onwelo ma ị chọrọ ịkpọkọnọ ndị oyi ka gị na-afa nọkọ, ị nwekwara ike kpọọ ya awamuji. Mana ihe dị na ji bụ na erimuji bụ na ọ dịịrị nwoke. Na nwoke ọbụla kọrọ ji nwere ikikere ịwa ji, nwere ikikere iri ji. Ekenekwa gị. Daalụ maazị. Ajụjụ ọzọ wee bụrụ, dịka ị na-ekwu okwu isi na a na-emekwa emume ede, mana kedu ife kpatara o ji bụrụ sọsọ, ọ dị ka sọsọ ji ka a na-anụ maka ya, sọsọ ji ka a na-eli, ebe isi na ede bụ maka nwaanyị? Kedu ife kpatara na anaghị anụkabe maka emume ede? Ede bụ mmụọ ọmụmụ. Ọ ya kpatara eji wee sị na ede gba aka banye ọhịa pụta jee chili ụmụ. Ede dịkwanụ mfe ọkụkọ. Ede adịrọ ka ji bụ ihe ike, mana ị nwere ike were ede na abụ fanyasịa na ana, ọmịa na-ezere onwe ya potopotopoto. Ya bụ na emume ede bụ emume ahaịrị ụmụ nwaanyị n'aka, maka ede nọ na nwaanyị, ji nọ na nwoke. Mana ife ojizi wee dị ka echefula emume ede bụ na oyibo bịara bịa, ọtụtụ ụmụ nwaanyị abanye ụka, werezi uche ha niile, weluzie obi ha niile tinye na Confraternity of Christian Mother, were obi ha niile tinye na Legion of Mary. Ịghọtago? Chefuzie oke nke ha na omenala Igbo. Ịma na abịa na omenala Igbo, Chukwu okike kele ife niile abụọ, ife niile gbara abụọ, ife kwụrụ ife akwụdebịa. Ji ukwu, ede akwụdebịa. Ya bụ na ede nwere emume nke ya. Ịbịa na usoro ọgụgụ arọ ndị nri, enwere ọnwa na-akpọ ọnwa ede aja ana. O gosiri na enwere emume ede. Ị gasịkwa n'obodo dị iche iche, ọkachasị na Anambra Central, ị ga-afụkwa emume ede. Na-eme ya n'Ifitedunu, na-eme ya na Nini, na-emegasị ya n'obodo dị iche iche. Mana emume ndị a bụzi ihe dara mmiri kịta. Maka gịnị? Maka na ndị ọ kwesịrị ịdị n'aka, ndị kwesịrị ịnọ n'isi ya, ịnọ n'isi ya bụ ndị ọ kwesịrị ịdị na-agụ agụ, ndị eme maka ha wee hibịa, ejiazi ya kpọrọ ihe. Maka na edesiri ike, edeso n'ife eji achụta amụsụ aka.
ejitu na asị na nwaanyị ga-alapụrụ anyị n'aka ka ụtala ede. Ịghọtago? Ya gosiri na ede bụ mmụọ ọmụmụ dị na nni n'ụdị nke ya. Nwoke na-eri ede na anụ anụ ọfụma, ọ ya afụ uru ya na ahụ ya dịka nwoke, maka na ede so ọmụmụ eje. Ịghọtago? Mana ife mezi bụ na ndị kwesịzili ịdị na-eme ihe dị na ya, ndị kwesịrị ịhazi ya, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ were ya kpọọ ntu, ịkpọ ife ihe ọ bụla ihe. Ịghọtago? Bụ ụmụ nwaanyị onwe ife ha ji ya wee kpọrọ. Mana ụmụ nwoke, n'agbanyeghị na ụmụ nwoke bara ụka, ụmụ nwoke ka jisie ya ike. Daalụ. Maazị, anyị na-ekenekwe gị. Anyị chọrọ ka ị kọwaa anyị ọfụma kịta, maka na ụfọdụ ụmụ nwaanyị pụtara na-emezi emume iri ji. Ịghọtago? Ụfọdụ ụmụ nwaanyị na-emezi emume iri ji, wee sị na ọ bụghị ihe kwesịrị ekwesị ka nwaanyị n'ala Igbo na omenala Igbo ka nwaanyị mee emume iri ji, na ọ bụghị ihe kwesịrị ekwesị. Mana ụmụ nwaanyị pụtazi sị na ọ dịghọ mma, nọ ụzọ esi akpagbu ụmụ nwaanyị. Anyị chọrọ ka ị kọwara anyị kedu ife kpatara na nwaanyị ama mmenwu emume iri ji. Daalụ. Daalụ. Ọ bụrụ ụmụ nwaanyị Igbo, mana emume ịgọ ji dịrị nwoke. Ọsọsọ mmadụ ole ma ole, ụfọdụ ole ma ole, ndị mmacha ha na-apụta na-asị na nwaanyị ga-adị na-agọ ji. Ọ bụrụ anyị asịrị na nwaanyị na-eri ji, anyị asịrị na nwaanyị, that's nwaanyị itinye ji n'ọnụ, anyị asịrị na nwaanyị na-eso na mmemme emume iri ji, which is emume ịlọ mmụọ. Ịlọ mmụọ ji ka a na-alọ. Ịghọtago? Asụsụ iri ji abụkwa na ọgbara ọhụrụ. Ịghọtago? Mmụọ ka a na-alọ. Mmụọ a na-alọ ya bụ mmụọ ji, mmụọ si ya na ife so. Ụmụ nwaanyị niile n'ala Igbo mana ihe abụọ na nwoke nọ n'isi ya, mana ọ bụrụ omume na-asọ onye ọbụla. Ọ nara asọ nwoke, ọ na-asọ nwaanyị, na-asọ ụmụazị, ihe ọṅụ. Mana abịa n'ịgọ ji afọ dịka mmụọ, mgbe afọ nwoke buputere ji, atụọ nzu dị na ya, atụọ mmanya dị na ya, atụọ edo dị na ya, agbaruo nri dị na ya, nye ana nye enu, waa ji. Mgbe ahụ a na-agọ ji ahụ, ọrụ dịrị nwoke. Nwoke na-akpọ oku ahụ. Nwaanyị agaghị akpọ oku si na ya na-eme na ya na-alọ mmụọ ji. Nwaanyị kpọrọ oku afọ amala ihe ọ na-eme. Nwoke jere mmemme afọ, nwaanyị wee wakpu ya ji, wee waye ya ji, o wee lie. Nwaanyị a ya dị na-agba oke na nwoke na mmụọ, nwoke a na-agba nwunye. Ihe metụtara ịgọ ji, imeji mmụọ bụ ihe dịịrị nwoke. Ọsọkwa bụla eze nwaanyị enu, bụla eze nwaanyị ana. Gịnị bụ eze nwaanyị a? Ọkwa dibịa nwaanyị. O nwere obodo bụ na eze nwaanyị na-echi echiche na-echi echichi nkịtị dịka na be anyị. Mana kịta ife niile bịaziri ya. So ụmụ nwanne m, o nwere mgbe anyị ji wee sị na ụmụ nwaanyị ama nso n'emume, maka na ọkwa ha na-asụ ya bụ ji, ọkwa ha na-arụchi ya. Mana mgbe a ga-akpọnitezie mmụọ ahịaji ọkụ afọ, mgbe a ga-akpọnite mmụọ ahụ a na-agọ n'ime ji, ọrụ dịrị nwoke. And oku ahụ a na-akpọ, nwoke na-akpọ ya. Ị bụrụ nwaanyị na ịchọ ka di gị, ime ya n'afa di gị, ime ya n'afa di gị, di gị abụrụ ya ga-awa ji. Mana ị gaghị apụta waa ji, ị na-agụ ahịaji ọkụ, ị na-awụ ihe n'one, ịwazie ya nwoke na n'akụkụ, elie ribie ọnụ, echi ọsịnoivu ọnkụ, mana ihe o mere onwe ya. So nwanne m, abịa n'ihe iri ji, nwaanyị na-eme emume dị na mmụọ ya, maka na ji bụ mmụọ. Mana onye ọbụla na-eri ji. Obodo niile nwere ịpụta n'obodo, obodo chọọ ịwa ji taa, nwaanyị ga-apụta wara igwe ha ji. Nwoke nọ n'isi obodo maọbụ ọkpara, ọ bụrụ obodo nwere ọkpara ukwu, ya ga-awa ya bụ ji. Ndị ọzọ wee bido wee ribe ji. Ka ụmụ nwaanyị
ghara iji maka na anyị nọ na modern so-called modern age wee chefuo oke ha ketara, maka na ekere ọrụ eke onwe ihe a na-azọ. Nwoke ya ezu oke na-adịghị nwaanyị, nwaanyị ya ezu oke na-adịghị nwoke. Nke ọbụla iwepụrụ ịma na uwe zuru oke. Mana o nwere ndị si na abịa na mmụọ na onwere ife dịka nwoke maọbụ nwaanyị. Gwa ha na ọ bụla eziokwu. Ọ bụ ya ga-enwe udo, nwe ogwugwu, nwe arọ, nwe ngene. Ọkwa ha mgbe ha ga-asụ ya n'oyibo ha si na-enwe feminine energy, nwe masculine energy. Tụgharịkwa sị na-enwe ihe dịka nwoke, na-enwe ihe niile abụ ihe ha gị ịma na ka ọdịnala na-ekunite ihe ga-achọ ịghatụ ya ka eme ya ka ọ ghara ịdị ile ga-ekunikwe su ya n'azụ. And ọ ya bụ ihe na-eme ihe a. Mgbe a ga-asị na-enwelo nwoke, na-enwelo oke, na-enwelo nwunye, ihe a na-achọzi ịkọwa bụ na-enwero na the principle of ihe kwuru ya kwudebịa adịghịzi ile. Ife a na-achọ ịkọwa bụ na ihe niile, my brother, ọ bụrụ na ihe niile bụ ofu, na-enwelo oke, na-enwelo nwunye, ụwa a ga-apụta. Electricity iji amụ ọkụ ga-enwe negative wire, nwee positive wire tupu ọkụ ewee nwuwe. Ọ bụ ya, ọ bụ na ịkpọtaghị nwoke kpọta nwaanyị, ị ga-amụpụta nwa, ị gaghị akpụnwu nwa. Etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Onye na-agwa gị ụdị okwu ahụ bụ nọọ ndị nkọsasị nọọ ka ha kọọ maka na ha fụna freedom n'ihu akwụkwọ Facebook. Onye ọbụla na-akọ ihe sọrọ ya, onwe onye na-ajụ oke ihe na-akọ, nke ọbụla dapụtara n'ọnụ na-akọ. Mana anyị ma n'ụwa na ihe kwụrụ ihe akwụdebịa. Ya bụ na emume ahịaji ọkụ iri ji n'ọdịle onye ọbụla, mana ịkpọ oku ahụ na ịgọ mmụọ osi ya bụ nwoke ka ọ dị ele. Maka na ọrụ ji dịka etu esi wee debịa, ọ nwoke na-arụ ya, nwaanyị arụ akpụ, rụọ ede. Nwoke rugodi ya, ụmụ nwaanyị ya na-edozili ya ji, ọ dị mma. Mana ihe dị na ya, mmụọ si ya bụ nwoke na-agụ ya. O nwere mmụọ, o nwere ofu mmiri na Ebonyi, nwoke ya adịrị echu. Echefuna m afa mmiri ahụ. Sọsọ ụmụ nwaanyị bụ ihe nwee pawa ichu mmiri ahụ. Ụmụ nwoke na-asị na-akpagbu ha. Ebe ọ bụ na nwaanyị nwe ketara oke na-arụsi nke ya ike, ụmụ nwoke anyị apụta na-agbarụ iru si na-akpagbu ha. Fa ga-enyekwuru ụmụ nwaanyị aka ka ife a ha na-eme ka ọ dị ile. Mana mgbe ụmụ nwaanyị bịazi rapụzie nke ha daa mmiri echefuo ya. Maka na ife kpatara eji wee chefuo ọtụtụ ihe ọmụmụ. O nwegasịrị mmemme mgbe gboo, mmemme akwali ọmụmụ na-eme, mmemme ebe ihe dịgasị iche iche na-eme na bụ olu ha mgbe ga-eme ya ka ọmụmụ dị. Ụmụ nwaanyị na-adị anọ n'isi ya, fachilifa niile nwe ya n'ọhịa, tinye isi n'ụka. N'ezie na ụmụ nwoke, n'agbanyeghị na ụmụ nwoke banyekwala ụka, mana ha bụkwa ebe mee iri ji banye n'ụka. Ha lukwe n'ụlọ ụka, ịfụkwa ha na-emezi ya n'ozi ụka, mana ha debere ya ndụ. Ọ bụrụ na ekweta asịrọ m na buru omenala banye n'ụka, mana ụmụ nwoke esili ọnwụ, ha ekwerọ ka oyibo n'ụka gbuo erimuji nke etinyere fa n'aka. So n'agbanyeghị na fa abanyela ụka, fa abanyekwala bulukwe eriri ji. Ilu ise na-anụ ndị a na-akpọ St. Vincent de Paul, ha erighị ji, ha chi ọzọ, ha eme nka, ha na-agba mbọ etu ha nwere ike. Mana ụmụ nwaanyị abanye ụka, chefuo emume akwali ọmụmụ, chefuo emume onwe ya na-akpọ ya na be anyị, onwe mmemme na be ya na-akpọ ya nni ogene. Mgbe ụmụ nwaanyị agbakọ sie nri, bute ụmụ nwaanyị, ụmụazị, onye ọbụla nọrọ, nwaanyị ọbụla na-achọ nwa, emesi ha mmemme, onye ọbụla atụba ime. Mana ọha nwanọ n'isi ya, febuli ya tụnye n'ọhịa, banye Legion of Mary. Oluzie ka ha fụzili na emume iri ji abụrụzie n'ife nwere afa, abịazie n'azụ ya na ha ga na-awa ji. Ị na-awa, mana buru n'obi na nwaanyị na-eme ihe nwoke na-agba oke na mmụọ, ihe nwoke a na-abịara ya kpatara o ji ife arụ
ụfọdụ n'ime ha ịnọmụtu nwoke maka already ịgba n'oke na mmụọ oke ọzọ agaghị abịaghị nso ọkwa na-afụ nke bụ nwoke na-eme ijere ebe nwaanyị na-awa ji ịnọrọ nwaanyị aga ọjị gọsịa ji waa ilie marakwa na ị na-eribi ọnụ asụta ya n'oyibo sọsọ ma ọ bụ na ịkpọlie ọdịnala Igbo sọsọ ma ọ bụ na ịkpọlie omenala na ịkpọlie ya kpọọ ya ofu ihe carnival ọ dị mma mana ụmụ nwaanyị chetanụ na-enwere emume ede na ji bara uru ede bara uru na-abịa na mmụọ na ede bụ mmụọ ọmụmụ n'ụnụ aka ha ili ya n'aka nke bụ nwaanyị na-ege m ntị ugwolo one ka ị kọrọ ede ụfọdụ n'ime unu bụ ụmụ nwaanyị na-aba mba unu fụ ede unu fụ ebe ede na-epu n'ugbo unu agaghị ahụ bịa ama unu like fịa kpọọ ya une maọbụ fịa kpọọ ya flawa mana ede ka ghara unu n'aka jikwulu edekwulu edekwulu jikwulu uwe wee zuo oke unu etufu na nke unu jezie ka ụmụ nwoke unu na ụmụ nwoke na-azọ oche nke ha debelụ maka na ihe kwulu ihe akwụdebịa nwoke ama ezughị oke na-adịghị nwaanyị nwaanyị ezughị oke na-adịghị nwoke onwe ihe a na-azọ mana nwaanyị ị ga-awa ji gaa ọjị ọ bụrụ mmụọ ị ga-eme ya ọ bụrụ ome ekenekwa gị daalụ anyị na-ekene gị maazị kịta nụwa ndị Igbo na-eri ji kịta bụ emume mgbe eji eri ji n'ala Igbo kedu okwu ị nwere ike ịgwa ndị Igbo na oge ugbu a na-awa ji daalụ ihe na-agwa ndị Igbo bụ eziokwu na ihe niile aba na ụka na-emezi ọ bụrụ mmemme ya enweghị ya adịghị anyị alụ ọ kwesịrị ịdị n'anyị alụ ọ kwesịrị ịbụ mmụọ a na-agọsi ike ka ndị Igbo weli ya na-echeta na ịkọ ugbo bụkwa oke anyị maka na ọtụtụ n'ime anyị ji anyị na-awa bụ ji akọrọ na mba so achọrọ m iji ohere a wee gwa unu ya kpatara nwoke ọbụla chọrọ ime ihe dị na ji ya akọ iriri ji n'ala akọrọ m ji ọ bụrụgodi ji iri ka ị kọnyere ị ma na nke ị ga-eji wee gọọ mmụọ ụbọchị abụ nke ị gwupụtara na be gị nke ị ga-enyezi ndị mmadụ fa ga-eli nwee ike ọ bụ nke ị golo n'afịa mana nke ị ga-eji wee lụọ mmụọ ga-abụ nke ị kọnyere na be gị mana ife ọ na-akọwara anyị bụ na obodo ọbụla ya enyewu nwa onwefa nni bụ obodo agbara n'ohu ka anyị welu na emume iri ji a wee lọghachi azụ n'ịkọ ugbo ji nke anyị ji aka anyị wee kọ ka ọ gara ịbụ ụbọchị ndị Hausa mechiri bọda agụ egbu anyị ka anyị chetanụ na ọ bụrụ sọsọ mmemme mana ọkwa mmemme eji echeta na o nwere mmụọ na-ewelite ife na-epu n'ala mmụọ eheji ọkụ obodo niile nwere mmụọ dịgasị iche iche faji eme nka dị iche iche ka anyị cheta mmụọ afọ ka anyị cheta na anyị kwesịrị ịdị na-akọpụta ife anyị ji agọ mmụọ maka na taa ọkụkọ anyị ji agọ mmụọ ụfọdụ eburu ọkụkọ Igbo na-agbanyeghị na oyiri ọkụkọ Igbo ụfọdụ ọjị anyị ji agọ mmụọ ọ na-epu n'ala Igbo ọ gịnị mere na ọjị na-epuzi n'ala Igbo maka na anyị ji arụ ọjị na-asa arụ ọjị bụ mmụọ ịgwa ha sị it doesn't matter etu anyị si agwa unu kịta na ji bụ mmụọ isi it doesn't matter onwee ofu ebe n'ala Igbo taa osisi ọjị a na-ata ata na-epu onwee ni compound ọ na-epu mana ọ na-epubu before na-amị mkpụrụ a na-agwaghị na onwelu nsọ na-eme certain things na ọjị na-eme asị it doesn't matter nwaanyị ebido tụtụba ọjị ribie enu taa ọ bụrụ na ndị Yoruba kọrọ ọjị anyị afọ ọjị anyị ata ọ bụrụ na ndị Cameroon na-ebute ọjị anyị agaghị afọ ọjị anyị mana ọjị dị be nna mana ọ na-epu epu ọ bụrụ ọjị gworo etu a ka ọ dị na ji ka anyị natanụ nke ndị deliver maka na ọdịbe ndị na-alụsi ọrụ ike ekenekwa gị daalụ Igbo bụ Igbo ekenekwe m n'ọzọ anyị abịagwa na nchịkọ isiokwu anyị ji n'aka n'ụbọchị tata banyere iri ji onye anyị bịara na nke ya n'ụbọchị tata na ifite ọka enyegwa aka wee kọwa ọtụtụ ife ị nwekwara ohere ije na ngalaba onye kwuo uche ya nke ndị oyibo na-akpọ comment section ka ị kwuo uche gị maka na ndị Igbo si na uche onye adị ya njọ nyere anyị aka ka ikesa ife onyonyo a maka na ndị Igbo sikwa na onye nụ
ya kara nwanne ya. Chetakwa na ị ka na-ekiri IKOROTV network. Afọ m ka bụkwa Nnaemeka Ilelunachi. Mana ito muriwa akụ akpa m nganga, ito muriwa akụ njide ego mgbe ọ ga-ego. So ekene m unu, biko nu nọrọnụ na IKOROTV. Nke a bụkwa sọsọ onu ndị Igbo ji eje mba. Ọha anụ ya na mba, anụ ya n'ụlọ, maka na ekwe na ahụ ọnụ, ikoro na ahụ ọnụ. Ekene m unu, IKOROTV ọkwụnụ nwaka. IKOROTV Network.